Today's reflection is taken from 1 Kings chapter 8, 1 to 7, 9 to 13. King Solomon receives the Ark of the Covenant. King Solomon and the Israelites were so happy to receive the Ark of Covenant from the priests. It then became a thing of joy for them to rekindle their covenant with the Lord. My dear friend, never break your covenant with the Lord. El rey Salomón y los ancianos de los israelitas estaban felices de recibir el arca del pacto de los sacerdotes. Entonces se convirtió en algo de alegría para ellos reavivar su pacto con el Señor. Mi querido amigo, nunca rompas tu pacto con el Señor. Eze Solomon na ndị Israel nwere aṅụrị ịnabata igbe ọgbụgba ndụ ha na Chineke n'aka ndị ụkọchukwu. Ọ bụrụ ha ihe nnukwu ngori iwechigata ọgbụgba ndụ ha na Chineke. Ezigbo enyi m, emebikwala ọgbụgba ndụ gị na Chineke ma ncha. God bless you. Dios te bendigas. Chineke gọzie gị. Amen.